see n'ụwa Igbo ndị ọma ọdụm ekene n'unu ọka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị ka ha nọzi n'ala Igbo kọstala anyị mma ise tata bụ afọ bụrụ otu n'ime ụbọchị ndị anyị na-ewepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ ana anyị ọ bụ akụkọ ndị Igbo ọ bụ akụkọ a na-eji atụlite mmụọ na echiche nke ụmụaka otu n'ime akụkọ a ka anyị ji bịa tata akụkọ anyị nke tata bụ maka ọbagwụ ya na mbe na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata